Gọvanọ Soludo emego ka o doo anya na ọchịchị ya ga-aga n'iru imezu oke na ọlụ dịrị ya nke ikepụta ihe ndị eji enyere ndụ aka iji wee kwalite ọnọdụ obi ndụ ndị Anambra kata ma ịnọ na-ekesa akwụkwọ nkịtị. Gọvanọ mere ka amata nke a n'oge ọgbakọ ndị nta akụkọ nwere na Lighthouse n'Awka iji wee merụba ọgbọ afọ 34 eji wee kepụta Anambra steeti na n'abalị 27 ọnwa Ọgọst afọ 1991 site n'aka onye bụbu onye isi ọchịchị ndị agha bụ Ibrahim Babangida. Ejike Abana kọrọ akụkọ a n'uju. Soludo gbadoro ụkwụ n'iwulite ọnọdụ dị mma ebe o metụtara ọrụ ugbo, ahụike na ihe ndị ọzọ. O kwukwere ihe ndị ọchịchị ya mepụtagoro nke gụnyere ikesa mkpụrụ akụkụ akwụ na akụ oyibo karịrị nde 2, iwechata agụmakwụkwọ n'efu na ụlọ akwụkwọ ndị gọọmenti, inyekwa ịmụ nwa n'efu na ụlọ ọgwụ ndị gọọmenti, tinyekwara iwe ndị ọrụ ahụike karịrị 1,000, ndị nkụzi karịrị 8,000, itinyekwa ego pekata mpe a na-akwụ ndị ọrụ oyibo. Ọ na-ekwukwe na-arụọra okporo ụzọ kilomita ya karịrị 600 nke a na-enejere anya iwekọta ya ka ọ dị 800. Dịka o si kọwaa, ọchịchị ya na-eleba anya n'iji ihe emepụtara n'obodo wee na-arụpụta ọrụ ahụrụ anya, wee kpọzie oku ka onye ọbụla jikọọ aka iji wee dozie Anambra ka ọ bụrụ obodo na-aga n'iru.